Igbo anyị abịa. Igbo class world, ndị be anyị mma mmanụ, anyị ekene unu. Ụbọchị ụka ọma, anyị ebukwelu bịa gaa Finland. Ọlụ abịa na Finland yakata. Ndị be anyị kedu ndị a na-achọ? Ọ bụ ndị healthcare professionals. Kedu fa? Healthcare assistant, caregivers, ndị nọọsụ assistant, ndị doctors. Ọ bụ ndị a na-achọ. Ya bụ ọ dị mma ka ike nkwụcha ya na-enwe ụmụ satifiketi a maka ihe mberede o inwere especially healthcare assistant ịma na a na-achọ ebe niile. Inwere satifiketi eji chọọ ọnya nwee nye. Kedu ndị Finland na-achọ? Ọ bụ ndị ihe ha ji wee na-akpọ ọrụ a bụ nọọsụ asistant kafa na-akpọ. Mana ịbụzialụ nọọsụ ime overtaking, ịbụzi midwife ime overtaking, ịbụzi dọkịta tinye ọrụ a. Ịbụrụ dọkịta na be anyị inwere ọrụ tinye nọọsụ asistant na Finland bụ ezigbo obodo mara mma, bụ sacha na derika ọ bụ kpoo na oyo ọ bụ ezigbo obodo oyibo. Anyị masị nwanne m gaba onwe nke ọ ga-abụrụ nhụba unu ka egbe unu pụọ ebe ahụ. Mana Finland agabịa ịbụ junior doctor nwere ọrụ na be anyị, ma ọ bụ na a na-akwụgide nte nkobo, ị nwere opportunity itinye ọrụ a iji elu nọọsụ asistant, maka nọọsụ asistant ka a na-akpọ. Inwe ike luo ebe ahụ ịlụkata iton kwatụ dọkịta ebe ahụ, ma ọ bụ na imeketezi inwetazie akwụkwọ ndị befa. Akwụkwọ ndị Finland bụ inweta ị ga-erelocate nwu visa free to any other civilized country. Na-aghọta unu filia ụmụnne ọ gafekokwe. So na ọ na-aga ụkazi mma maka ụfọdụ etinyeche na comment section ọtụtụ adafụ faka na-asịkwa kedu ndị chọrọ ya. Mma etinyekwu ya na comment section. Kedu ndị chọrọ ya? Sikwa na ịchọrọ ya, si na ịchọrọ ya. Maka nke niile gara aga postu niile m na-eme ịdive into comment section ịya afụ link ya. Nkwa niile m na-ekwe ana m emezupụta ya, anara m aga nkweche nkwa ma m emeli ya. Bụ maka ndị a nwere dive into comment section. Ihe ị ga-emezi na-enye ka ọ na-agafe kọpịlizie anya wee tinye na browser gị, ịkụzia enter. Ilukwere na application ahụ dị as easy as ABC, especially inwe certificate. Ọ bụrụ na ị nwere, jee chọrọ ebe ị ga-ekonukote healthcare certificate. Fasi na fada ewekwe nke Allison ma ọ bụ nke Florence, fakwulie abụọ anụnwa fekwuro nke Kiademi. Ama mmafa na-ewe Kiademi. Fasi na fe idegolu Florence na Allison na akwụkwọ si amafa na-enye transcript bụ ka afọ awa one study. Transcript bụ ka afọ how many workload. Ọ bụ ka afọ how many hours workload credit ka fa welie. Maka fasi na fa na-achọ 700 hours. Ọ bụ 700. Ụmụnne unu jee na Igbo class world ememie practically ebe ahụ lụchaa ihe niile ka aba m na website gosiche ka esi ga-eme application. Unu gaa n'Igbo class world, mana mma egosikwa unu obele ebe ya ka m ji aya unu biko dododo jebe n'Igbo class world. Ebe ahụ ka anyị ga na-eme ọrụ. Ihe nka ji abịala ebe a bụ onwe mgbe anyị mere ọrụ ebe a, ụfọdụ ejigolo Igbo anyị abịa mara anyị ka fasi ga-agakwa n'Igbo class world ekwerefa. Jisiri na ike gaa Igbo class world fọ ndị chọrọ ọrụ. Ọ bụrụ na ị chọrọ ọrụ gaa n'Igbo class world, maka Igbo anyị abịa bụ ebe anyị na-eme matchmaker ma ihe gbasata olu di na nwaanyị, ọdịmma family nya family welfare. Ọ bụ ya ka anyị na-emezi na Igbo anyị abịa. Ị nọ na YouTube na-eso anyị, bịabere na Facebook anyị, bịa na Facebook anyị akpọ Igbo class world. Ịchọ di na nwaanyị ịbịa na Igbo anyị abịa, ma ọ bụ family welfare ịbịa na Igbo anyị abịa. Ụmụnne iru ga-atụ unu anwa. Anyị si na unu sofa na anyị nọ ebe a, anyị ga na-ewepụtara unu ihe kwa mbọchị. Tinyebe na ihe niile nke dabaghị gabịa. Ọ bụ ezigbo obodo oyibo, ọ bụrụ ajọ obodo oyibo. Ọ bụrụ ajọ obodo oyibo mmasị unu agakwana. Inweta
asikwa na ada akpọ ụmụazị abịa ị ga-anọzugodi 1 year tupu ị kpọrọ nwa gị bịa ọ bụrụ di gị ya bịabagodi emechezie nwunye ya join ya na nwa ọ bụrụ nwunye ọ gabagodi emechie di ya join ya na nwa after 1 year maka a ga-train gị language course free train chie gị ọtụtụ ihe free nnọọ coach chie gị orientation a ga-eme gị kara aka iji ga-enetenwunu ndị lụọ assistant nurse lụọ caregiver lụọ health care assistant fa ga-eme ihe ndị a niile n'efu ọ bụ agency na-recruit train pịachacha ndị ahụ wee hand back over na in short ị ga-adị alụcha nwa ọrụ dị na Finland ka fasi wee kwu na ọrụ dị bọkụ na nna-eke ọlụra anya fachọrọ imilikiti mmadụ ya bụ ọ bụrụ na ị nwetabere health care certificate ije nweta nke utopia a na-eme n'Enugu anyị ji link ya amara m maka na-enye transcript ihe unu ga-eme bụ unu ga-enye aka n'ọrụ a unu ga-eje jụcha ma arịsịn sifa bido nyebe transcript na unu chọọ iji eme unu delife edemede rinnefe ebido nyebe ndị request transcript del Florence then mention brekiadim ama mma kiadim ọ na-enye transcript mana fe mention according to them ị gaa na website ma live chat fa mụ na fa mee live chat so fa mention Florence na achọrọ mention kwa kia kedu nke a fa mention kwa Alison mana echefuzi m iju fa kia dem mana ebe m na-egosi unu website fa unu ga-ejikwa aka unu tụkwa more research all simple as ABC chekwelunu ụmụnne ka ngosi unu website fa ịbịa na Google or any browser ide Skill Road Workforce unu na-afịa ka m na-alụ aka School Road Workforce ide chere enyi ịkụọ enter na ihe ịgafụ na website fa na the official website fa iflia Skill Road your first step to working in Finland your first step to working in Finland ifria check out the Skill Road afafa bụ Skill Road Workforce Skill Road so ịbịa kịta klik ya na-enekwe n'anya ka m klik enyi kpam ọ na-eload ọ ya abịaba kịta ihe afụ ihe ga-apụta na-echekwe na ọ na-abịa ọpụtago na-afụ gị take first step towards working in Finland ọ bụ ihe ode take first step towards working in Finland sign up for your free online orientation osigo sign up for your free online orientation a bụ itinyeche certificate gị tinye CV tinye work experience gị mee ka work experience gị buo ibu from 3 years jee chọọ ihe ịchọta sifa na ịlụ health care assistant jee nde akwụkwọ enu de nke a chịtachana ya chọbani ndị nọọsụ a gawa n'ebe ahụ maka ndị be Eliza ya na mba Clinton na mba Canada fa na-awa anya fa waba anya anyị kụghali egwu ifuru ya chee ka anyị gaa ifuru ya unufu ihe na-apụta na-enye step 1 online orientation iklik enye kịta ịgụọ ihe niile so mmadụ ejegobala unu nye maka oge nekwe step 2 free language training isomit tie certificate afia free language training nya finish bụ language na step 3 welcome to Finland ọ bụ ihe edelie imechie language training emezie gị welcome to Finland ị ga-akwụ ụgwọ flight gị bịa anara ha na ego nwere agent ga-anaghị ego o nwere ndị agent nọ na Kenya ya na Philippines ọ bụ sọsọ fa ka enyere agent then ndị other countries ga-abịazi direct ndị Zimbabwe ha si na adịrọ qualify disqualify amara ihe eji disqualify yafa so ndị other African countries ị ga-emenwe apply direct then ọ bụ na ibi na Kenya through agent even ndị nke Kenya na report ndị agent fa na asị fa weta ego ọnya na ụmụ Afrịka
nya onya na ụmụnne recruitment process ifria recruitment process ifria check out the skill road recruitment process ifria free online orientation nya bụ ajụcha gị ụmụ ajụjụ ịzacha on English maka mgbe unu ga-asị nọ na-ekwenụ nke a requirement ya requirement ihe require ịbịakwana jụọ m ihe require bịa ebe a zaa anya bịa nklik enye kịta efu ya ọ dịkwana ya na ọ na-achọrọ m ịdị na-ekliki nya bụ chee ka m gbadatakwa n'ọzọ ifro dia website iflia na-enye na dia website ifro apply here iklik enye imebe apply recruitment process iguonya requirement dị mkpa ọ dị mkpa ka m klik godie requirement ifria requirement nurses and caregiver ifugie nurses and caregivers ị na-agbadazi ifria requirement ị ga-enweta chelụ requirement ị ga-enweta education ifria Bachelor of Science in Nursing BSN midwifery diploma with minimum of 1 year experience in the nursing or caregiving field within the last 5 years. In short, bịa na gụọ iwe ọ dị n'oyibo ọkwa unu ma asụ oyibo ọfụma mala ede ndị be anyị atrọst unu ọfụma ifria ibulu caregiver ị ga-abịa nkwe from 18 years and over, knowing of English that you can manage the Finnish language study. Ị ga-emekwa valid passports needed. Fa ga-abịa kpọlụ gị no criminal record ma tuberculosis. If requirement so mma rapụ unu ga-abịa gụọ ya na-efe ebe fa na-akọwa nkọwa chee ka ngosi unu ebe fa na-akọwa nkọwa let me show you how to launch your first online. If you're simply deemed not eligible, then you will of course be sent a letter of rejection as well. But I will have them look at your submission. Okay, will I take this one? Sure. All right. Meanwhile, I hold a trained nurse certificate, which I obtained after my 3-year auxiliary nursing program, which includes block studies and practical studies too. So I studied for more than 900 hours. For sure, yes. And that should be enough for our program. Yeah. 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 Hello, Mr. Simon. I had an interview. If we 14th, waiting for the results. I can check. Inwe healthcare assistant certificate. Ijecho ebe ị ga-eme. Ijecho onya mana ị ajụkwa na achọkwa transcript. Well accredited trainer ga-enye gị transcript. Nekwa wone factor 70 hours. 70 hours training. 700 hours training. Factual experience. Onwekwe ndị a need experience. Nya bụ ọ bụ na ịbụ na ịka finish nurse ozugbo ma ọ bụ na yes, ọ bụ na ịka finish che ofu. Fa ga-ewekwe gị. Ndị nurse fa ga-ewe gị. Ndị nurse assistant fa ga-ewe gị. Nya bụ unu gba ngwa ụmụnne. Gbaanụ ngwa ọnụrụ kaala ibie. Onye nụrụ ihe onwe ndị dị qualify kịta. Ishi ya vidio imenyelifa. Chukwu ga-agọzikwa gị ma ọ bụ na imenyeli mmadụ. Ka ọ mara ihe na-aga na maka ụfọdụ amara. Fa na-ada anyị in silent. Ụmụnne, anyị ga na-ewetele unu ihe dị ona mgbe niile na-abịa. O bukwele ibu. Ọ bụ na nna enwe efe kwa mbọsị mma ashi achala unu atọ.
ma ọ bụ anọ kwa mbọsị mma shi achala unu atọ ma ọ bụ anọ mbụ ụmụ ihe na-agba agba. Ndị nọ na United Kingdom already si na-enwere ọlụ gbakwa ebe ahụ ọ gbalị, mana achọ ọsọ ndị nọ na mba United Kingdom. Ọkwa ndị na-achọ ọlụ, ndị dị eligible to work. Ọ bụ ọkwa ụmụ akwụkwọ, ịmụ ụmụ akwụkwọ emechigokwe sponsorship ụmụ akwụkwọ. A sị na ị ya agụcha tupu imebe sponsorship. Ọ bụ ka fasizi debi. Unu aghọtago ụmụnne? Ndeewo no. Biko unu nyekwa anyị sita, ọ ga-adị anyị mma. Nye na anyị akara ịfụnanya, mee na anyị akara ịfụnanya ka ọ wee na-ewenyite obi anyị elu. Ndeewo no, daalụnụ. Onwere ihe anyị yọrọ unu meela anyị, sọsọ unu shi anyị, onwere ihe ọzọ anyị yọrọ unu. M na-etinyelu unu link na comment section mgbe ị ga-eje ba iwelie just na-asị gị our traditional song. Igbo anyị abịa, ndeewo DJ daalụ, unu emeela. Ọ bụ our traditional song, just solo anyị na-ekwu ya n'ebe na comment section. Igbo anyị abịa, ndeewo DJ daalụ, imeela. Ọ bụ ihe ị ga na-ede, ide Igbo anyị abịa ịkụọ enter, idekwa Igbo anyị abịa ịkụọ enter, ide ndeewo ịkụọ enter, idekwa ndeewo ọzọ ịkụọ enter, ide unu emeela ịkụọ enter. Ọ bụ sọ ihe anyị si ka unu na-emela anyị ka obi na-adị anyị mma. Anyị na-esi ana n'imi na-achọpụta ihe zoro ezo na-ewetela unu. Anyị apụtago maka ọdịmma ndị Igbo. Anyị ama nọ n'elu, ụmụnne anyị a na-alacha ichuchu mbanị olo. Ndị be anyị ngwanụ ka emesịa, nya baala unu, nya dịla unu na mma o. Ise irute ọnụ amụ ise. Bye bye. Hey.